na-abara gị. Onye were ume ya onye ga-anwụde ya onye ga-emewu ya onye were ike ya onye siri gị kwechewe. You are taking a disastrous risk. Ndị akwa ọkụkọ na-eji tiwe okwute ya dokwa gị anya ka ị mara egwu mmiri ị mara egwu ọkụ. Nwachukwu ka a jụọ gị ijiji ọ na-anwụda ọkụ idide ọ na-anwụda azụ ngwere ọ na-anwụda agwọ ọ gịnị ka a na-akọ ọkụkọ na-anwụda egbe maọbụ ngwọ n'aka ndị oji aka anwụda nchi matakwa na ejiri aka anwụda obi. Nwachukwu ịbụ nwa agụ onye ga-anwụdenwu gị. I want to tell you that you are indomitable. You are indefatigable. You are not just a conqueror. The Bible says you are more than conquerors. You are God's own winner. You are species of the Lion of the tribe of Judah. Come on, be bold. Come on, be courageous. You are uncatchable. Egwu anaghị atụ afọ wee buru ụzọ okirikiri ka a na-agbụpọsa anaghị arị elu maka na nwa na-eji ere olu n'ụkwụkwọ ji agbawa mgbo ije ọkọme o si na chi onye ọkara obi ya gbapụta ọ bụrụ gị ka ọkara obi kpọta na dịkpa n'ibe ha bụ n'ọnụ maka na o nwere ike ka ike were aka na-agbaji aka Jizọs odogwu. Onye ga-anwụdo gị ewere ume ya onye anyị na-ebere agwọ ewere ume ya kụdie ka nwa agụ. Those impostors, they are claiming that they can swim waters, they can they swim fire. Ya nwudoke n'ikuku gosa mee ka n'ofu. When Jesus so position and war here, adoration, igada. onye ga-anwụdo gị abụ ndị eji akwụ ka ya ndị n'ọbe ha nọrọ ebe onye ọzọ ya ọha gị na-atụrụ ụzọ abụ ijiji ama nwudo nwu gị. Greater is he who is in you than he who is of the world. The great lion is in you. Ọkụ na-agba agbakọ bụ chakwara ya.
Ọ dị egwu, ọ dị egwu. Oke agụ. Onori ihe nori ihe nori ihe nori eyi. N'ụlọ gawa, n'ụlọ gawa. Jesus, Jesus, Jesus. Hey. Eziokwu ka ọ bụ. Mbanụ mbanụ. Gbakwa. Ụmụagụ na-ege n'ụzọ. Oke ikuku na-egige onwe na adoration na-ege. Ya na ndị mozi nke mbara n'igwe na ha niile esokwa ege. Ụka Chineke odogwu. Ebube adoration odogwu. Agụ na-ege ma isi mụrụ ikpere m ụdọla n'aka m ụdị n'elu. I said the gate of hell shall not prevail against the church. Matthew 16:19. Nwachukwu ịbụ nwagụ Nwachukwu ịbụ nwagụ mgbe ị na-eje eje mgbe ị na-ana ana ịbụ nwagụ onye ga-anwụde gị onye ga-anwụde gị. Onye kwuchere ya ụzọ ọdọgbe ya kpachakwara anya gị onye na-achọ nwa Chineke ogbugbe chakwara agụ n'ụzọ ejighị ihe eji agba na ntị agba n'anya chakwara isi gị onye ejikwala mmiri osebusa ndị ọ ga-agbapụ ọ ga-anya ejikwala ọkụ uje na nshebe ọ ga-aghọrọ ọkụ ịma na isi gode bụ ọgba aka ya ị ga-anwụda agụ n'aka ka njọ gị ga-anwụda agụ n'aka n'ụwa ị ga-anwụda agụ n'aka Nwachukwu a efi na-enwere ọdụ chi a na-echiri ya ijiji chi a ga-anụkwara ya ọdụ. Atụzụ n'egwu Nwachukwu na ịbụ nwa agụ a na-etiri egbe mgba dị na tere gawa Nwachukwu. Chimbusamma Chigwala wonder.
the Lion of Judah? Who can catch the Lion of Judah? Who can catch my Lord? Hey, Sha! Don't touch! Don't touch! Hey, Sha! I say stop there! Stop there! Attention for the Lion of Judah! Who can catch the lion? Who can play with fire? Who can catch the lion? Who can play with fire? Nobody can challenge you. No power can defeat you. Nobody can challenge you. No power can defeat you. Forces in the air, they see and tremble. Forces in the waters, they see and tremble. Forces on the land, they see and tremble. Who can catch the Lion of Judah? Who can catch my Lord? No witch can catch you. No wizard can catch you. Who can catch my Lord? Don't be afraid of them. No. No ancestral power can catch you. You are indomitable. Who can catch my Lord? Who can catch the Lion of Judah? Who can catch my Lord? You are not alone. You are hidden in the Who lion. can catch my Lord? Be bold and be happy. Oh, Catch my Lord. be happy in the Lord. Ubangijala sariki, Ubangijala sariki. Hey! Odogwu aganaga na odogwu akataka. Eze biligwe na-efe ofufe. Agụba obodo nke Juda. Ọ dịwara gboo wuche wucha. Akata ise bụ ogbo. Ubangijala sariki. Ugbo anya ga-ede ekene m. Anya n'elu ụwa sariki bụ adoration sariki. Ubangijala sariki, Ubangijala sariki. Onye kwere ngwa mee ya sariki aka na-eme mma sariki. Ebube eze Chitoke sariki eze Patoke sariki. Ubangijala sariki, Ubangijala sariki. Agbawe sariki ebube ezinụlọ m sariki. Onye ugwu ike gbawara inyo sariki chi Naijiria sariki. Agụkpọ obodo Juda sariki chi n'ime ozi sariki. Yeah.
of kings. Jesus, King of Kings, mighty Jesus, King of Kings. How can I thank you, Lord, for your goodness to me, for your health and healing and life? Thank you, God. Thank you, Jesus. Thank you, Holy Spirit. Thank you, thank you, thank you. I am grateful. Oh. Master Jesus, you are the King of Kings, you are the Lord of Lords, you are the Alpha and Omega, you are the Prince of Peace, Counselor, King of Kings and Lord of Lords. we bow and worship you. Eternal Redeemer. Erufika Adonai. Mighty Jesus, King of Kings, mighty Jesus, King of Kings. My protector, King of Kings, my shepherd, King of Kings. Mighty Jesus, King of Kings, mighty Jesus, King of Kings. Eze Jesus, Oyukwu, Eze Ndeze, Oyukwu. Eze Jesus, Oyukwu, Eze Eze, Oyukwu. Onye amara ube n'akụkụ ya ka anyị wedere mma, Oyukwu. Eze Jesus, Oyukwu, Eze Eze, Oyukwu. Ọgaranya emere ogbenye lewu ka m wee bụrụ eze, Oyukwu. Eze Jesus, Hey! Oyukwu, Eze Eze, Oyukwu. Nwanne otu onye Oyukwu ọnụ na-ekwuru m, Oyukwu. Eze Jesus, Oyukwu, Eze Eze, Oyukwu. Abịa na adoration Igbo, Oyukwu chi na-abụ eze, Oyukwu. Eze Jesus, Oyukwu, Eze Hey! Eze, Oyukwu. Abịa na ala wọnda n'Igbo, Oyukwu ọba m eze n'igwe, Oyukwu. Jesus, Oyukwu, Eze Eze, Oyukwu. Ebume adoration Igbo, Oyukwu chi nwamba ka ọgụ, Oyukwu. Jesus, Oyukwu, Eze Eze, Oyukwu. Echeta echezo mba ndị Igbo, Oyukwu echeta obi esi ike, Oyukwu. Onye ọrụ ebube dike n'agha, odogwu ike nkwa aba. Ịgba bụ n'Igbo dike, biko bịa chebe m, biko. Ịgba bụ n'Igbo dike were, biko bịa chebe m, chebe anyị, chebe anyị. Biko bịa chebe anyị lee, biko bịa chebe anyị lee. Biko Chukwu ọpụpụ na mbata anyị lee, biko bịa chebe anyị lee. Ahapụkwana anyị, biko bịa chebe anyị, biko bịa chebe m, ahapụkwana anyị biko. Ọkwa gị bụ dike nwere, dike bịa chebe ụmụ gị. Ọnwụ nwere ike chebe anyị. Chebe n'anyị Chineke, ochiche gị ka anyị chọrọ. Nke Zechariah chapter 2 verse 5, that you shall become a pillar and wall of fire around us in circle. Chebe anyị ka ị kwere na nkwa na ị ga-echekwa anyị. Nke Psalm 91 10-11, n'etiti ndị mmụọ ozi ị ga-ekwe anyị na nkuku ugwu. Chebe anyị Chukwu. Hey! Ọ bụ gị ga-abụrụ anyị odeeshi. Anyị enwere ọgwụgwọ ọzọ, anyị enwere dibịa anya nzu ga-agwọrọ anyị. Ọ bụ gị bụ ike anyị. Chebe anyị n'ime ọbara Jizọs, kpuchiwe anyị n'ime ọbara. Ebube gị kpuchie anyị, anyị eyiri ebube ka uwe egori na mmeri ka ụmụ Chukwu. Onye ukwu Jesus in you is the cup of glory. In 2 Corinthians 2:14.
and again. Iterum iterumkwe. Iterumkwe. Hey ya ya ya. Ọ zọpụtara anyị na mgbe ochie, ọ ga-azọpụtakwa anyị ọzọ n'ọzọ n'elu ọzọ. Salvation belongs to God and to the Lamb sitting on the throne. Biko Chukwu, Biko Chukwu, amen. Kpuchie m papa, biko. Kpuchie anyị Chukwu, kpuchie m. Mụ na ụmụ ikuku niile, kpuchie anyị. Biko Chukwu, kpuchie ha, kpuchie ha. Eze Ebube, kpuchie ha.
God protect my life. Emmanuel, my Jesus, mighty God protect my life. Jesus, the Son of Mary, mighty God protect my life. Please, Lord, protect us as we are going out and as we are coming back. Protect us with the blood of Jesus wherever we are. My God, my Father, my Savior, I love every day we hear evil news. Blood of Jesus cover. Blood of Jesus Christ of Revelation 1:5 cover us. The blood of Jesus Christ of Revelation 5:9 please cover us. The blood of Jesus Christ of 1 Peter chapter 1:18 please cover us. The blood of Jesus Christ of Luke chapter 22:20 of Matthew 26:20